Ọdịwe ka anyị lele bịaduru mmanwụ. Ọdịwe wa ka mmanwụ n'otu bịa lele na mmanwụ. Obi ajụrụ mmọnwụ ka ibe ị ga na-eje na-abata mkpọ ọgụ mmadụ agaghị akpọ gị ọ bụ nwoke ọ bụ nwaanyị ị ga-agasa ihe niile ị ga-aga were lọtakwa otu a ka ọ dị ojuje agaghị eme gị ihe ọlụlụ agaghị eme gị ihe otu ọ bụla ị na-esi na aga ị ga-alụrịrị nka gị obi ajụrụ Ọdịwe ka anyị lele ọkụ na anwụrụ ya ka eji ihe ọha akpatụdụbara afọ ya ka nna ji eti nwa aka n'azụ oge lele mụ na mmanwụ. ị ga-aga na-abata mkpọ ọgụ mmadụ agaghị akpọ gị onye ọbụla na-eti ya aha ya bụrụkwa onye zuru oke ya ga-eto ya aha ya dawabụ gị na-aga na-aba mkpọ ọgụ mmadụ eke ga-agara gị ozi nkwọ ga-agara gị ozi afọ orie ga-agara gị ozi afọ ga-agara gị ozi ị ga na-eje na-abata edebegodo n'ihu gị gafee edebe n'azụ gị gafee otu ọbụla ị na-esi na aga ikuku ọbụla ga na-ekuru ikuku mmụọ ikuku mmadụ a ga-ekosa gị ị ga na-aga na-abata Obi ajụrụ n'ime ya mmanwụ ihe anyị chukwu asị iko bịa lelee mụ na ọkụ ghara ite na kanụ na gburugburu ndị ọcha mmanwụ ka ibe ya ogo na mmanwụ ọkụ ghara ite ma onye rite n'ime mmanwụ rọra jide ebube ọkwa zuru ezu na-eme ihe anyị chukwu okoro ukwu akọwa ihe anyị chukwu okoro ukwu nkọwa ihe anyị chukwu nwaasị iko mgbe ile ọbịa sị ka bịa lelee na ọkụ ghara ite bụ onye rite n'ime ya nọkwa na mmanwụ ihe anyị chukwu mbụbụ ile obie onye ọka ikpe bịa lelee bịa jụrụ mmanwụ ụtọ ihe na-atụ nwata ụjọ nwa amasị amasị ihe anyị chukwu ọkọ na-abụ obodo niile nọ n'ụwa niile ka ị na-aga n'otu ntabi anya ya ka mụ na gburugburu ji nọrọ na mmanwụ awekwuo kpawa ndị otu nwụrụ ara ndị nwe mmanwụ kpawe n'eri nnukwu arụsị dịga nga mmanwụ si n'obi na-akụ ụlọ ọkụ ghara ite gonyere ite n'ime ya nọkwa na mmanwụ anyị na-ekwu okwu na ihe anyị chukwu asị ka na ọ ga-adịrị gị mma ihe anyị chukwu okwu ị gara egebe ị ga-aga tinye ọnwụ ịlamalọwa ị ga-aga tinye ọnwụ onye na-achị ya dị na nhakọ na-abara ndị iro mbụ ihe anyị chukwu mbụbụ ile obi onye na-atụghị na-atụ na nkịtị onye na-etughi na-etu n'ụkpọrọ maka anaghị ekere ofeke kpụrụkpụrụ onye chego na ihe si n'azụ gbalaga onye chego n'azụ si na ihu gbalaga abịa n'aka ekpe si n'aka nri gbalaga abịa n'aka nri chi n'aka ekpela maka mbụ maka enwe mbụ maka ibe ya ego bịa lelee bịa jụrụ ntị dike na-asa aja okwu ụlọ ọkụ ghara ite bụ onye rite n'ime ya mkpọnwụ ụlọ ndị isi ụra na-eme etemete ya lelee ka nkịta ji isi anya ọkụ bịa jụrụ anụ ara n'ebe a mụrụ nwoke nwa nwaanyị nwa ọgwụ nwa ọjọọ
ala na-eburu eke bịa lelee na mmanwụ bụ eselite na-anọ n'ihu unu ala ndị isi ebe mbịa gosiri bido n'ebe aka tụrụ atụmatụ mbịago amandị mma ibe sakrifasị bịa lelee bịa jụrụ abụgide ibe ese n'elu otega aka eji agwa gị na mmanwụ ga-esi na mmanwụ bụ esekwe n'elu amandị mma eleghị aka na-ekwu na wurugide ndị mmele nụ bishọp nwa jakụ jide ebube nwakpara ebube nwata kata ka nwa ọkpara ebube nwa mụrụ na akụrụ nwanne ọma ndị mma maka nwanne enwe ji bụrụ enwe ngele obi ajụrụ ekele unu niile ọkọ ga-adịrị unu mmadụ ike n'ori n'afọ na nkwọ unu gawa agawa unu ga-azata ihe ọma nke onye na-eme ga-adịrị ya mma maka eriri mara ngwugwu mara onye kere ya atụmatụ obodo atụ ndị nọ n'ọhịa nsie ebe ndị agụ si bido ka nna gara nwa ndị mma na-enweta kata akụ na nwa jakụ na ọ gaghị agata ihe ọma ka ha chọọ wee chụta ihe ọma na ọ ga-adịrị ha mma mmọnwụ marịwanụ ihe obi ime na-atụ onye tụra ya tụwa mmọnwụ tangadadawo aja kwere n'elu ya ka nkụta na-ekere ọdụ zegezege aja n'obi eze toni kọncheta gị ga-esi eme ike ego na-ebi n'obi ọkụkọ ji atọ nụ n'ume ụmụazị emebicha anụ mmọnwụ onye ka chukwu nwe mmọnwụ na-ekele unu niile nje akpa nwee ka ọma ekele ekelere m nwa mụrụ obi agụra eze obi nwa ndị mere egubara mmadụ mmadụ mmụọ mmọnwụ na-ekele egube
Ai me mo go. Ya ba, on ta. Ko o ja ka ko ko ta. Ada ba.